na ife ọbụla ezutere na Igbo n'elu obodo niile because ndị Fulani chọrọ ka fa na-maintain this dominance ife afa na-eme na Nigeria. So fa weta 1 naira fa wegara ụmụnne fa na Senegal, wegara ụmụnne fa na Mali, wegara ụmụnne fa niile gwa na ọkwa ife a dị ebe a ka onye ọbụla na-eketa ife a. Kabiri n'udo, kabiri n'udo, kabiri n'udo, ụmụ Igbo banyo kabiri n'udo. Daalụ nrinne. Afọ m bụ Onyedi Fidel akwụbụ OKAFOR. Abụ onye Aguleri dị na Anambra State. Mụnwa bụ the International Coordinator Association of ndị eze ndị Igbo worldwide. Bụrụ eze ndị Igbo na Republic of Guinea. This program na-efoli essence. Na-watch ka mmalụ ife ọ bụ. Mụ na my brother I meet go na Olilieri na Guleri the other time. Yes, may invite metie dịka ọnwa nọ n'ime moto red one day. Okay. Yes. Yes. So ekenere m onye ọbụla bụ onye bịara ebe a taa. Ife unu na-eme anyị ebidogie longest time ago. Actually, this program unu ji ebe a taa ife a bụ ife anyị na-ekpe ekpeli ya n'anụ ọgwụ ya for a very long time. Anyị jere convention ndị Igbo just like this. Ife akpọrọ ya bụ Indigenous Peoples Convention emere na City Council na Mississauga na Toronto, Canada. I got the convention. Onye bụ our special guest of honor bụ the former American Attorney General, Deputy Attorney General bụ Fenn, Nnamdi Kalu's lawyer, international lawyer. Bruce Fenn, yes, he bụ our special guest. So, o kwutere okwu gbasara ife a, yitele ife a ọnụ na-eme. Ya ka this program zi wee bịa na-efolie gwa ndị association anyị na anyị kwesịrị ka anyị gagodu nọlife a na-akpọ onwefe akpọrọ observer status ka anyị malụgodo ife unu na-eme. Maka na ịbịa na Nigeria today, our organization anyị nwere rivals so much. Ya mere nji na-abịa today sị ka njikere otu a maka ọ bụ na m dị otu a tata enwere m ike mme igwe ofen igwe nke igwe omenala igwe ọdịnala anyị n'ebe a maka na anyị nwa na-aza ndị eze ndị Igbo n'ụzọ ije. So dịka si na anyị na ndị eze anyị nọ n'ala Igbo na-eme nghọtafe. So mezie na anyị bịa n'ala Igbo anyị were ife eze ma ife niile anyị wụsa anyị bụrụ mmadụ nkịtị. So igwe anụ ekene ndị ewere nne. So ife na-ekwu bụ na this program unu ji ọ bụrụ sọ mma ka ọ mara nọ na this program na-atụkwu mụnwa egwu. Because all the this morning somebody posted, all the consumer post no when somebody that disrupt if I remember this morning. More when such a thing expect no that yeah, because now one natural can do back on Obroso in Nigeria. Obroso in Nigeria. The whole world, my Americans, my Europeans, and what on the talk and do will be together. Because if age when I run most of European countries today we face na ani mana ife mere anyị bụ na eme anyị na-efili na no matter onye amelu before ịpụta otu a ọpụta maka onye nwoke mgbe ụzọ na-efolo through him mgbe ọ na-ajagasị communities dị iche through him ka nsị mara na ndị Igbo nọsọ mana Akwa Ibom mana ebe dị iche iche through him bịaza connected to onye a na-efolokwa onye through him connected to Enuani television and this our brother. So I'm a poly penny in a so I feel not talk I need a bundi neba malo. Opera sosa you be fair for na internet. You won't one in a folia. One in a makefa and a meba. Man, most of them buy in a told you, Makekura, Igbo unity. A lot of people now told you. Maki fega potania, Mado need be ready to face persecution. No one kept as one. Mado need be ready. Abịa na ụmụnna gị
ọ bụrụ gị nwa ka onye ọbụla face o nwere onye dịzi ready persecution now onye amele ife niile bụ ife gbasara Igbo na-atọ onye ọbụla ụtọ mụnwa si na m chọọ ịnụ nwaanyị na Delta or na Rivers ka m nwee ike connect etu ndị Igbo nọ outside South East Chukwu meelu m ebele onye nna anụ today bụ onye Ila yes onye Ila ka nna anụ today so ọ bụrụ ife nyoro Chukwu ka Chukwu meelu m and since nnụlụ onye Ila enwego m family na Delta adịgo m connected to ndị Anioma so ebe m nọ ife atata nwa bụ be m ka m nọ magara osi ike tata anyị nwere family house na Asaba ebe a so mgbe na-agwa unu bụ ndị bidoro ife a today na ife na-adị nnukwu na-ebido n'obele unu mesị ife atata anụnwa ọ ga successful siri ike nke Chukwu ọ gagokwu successful unu ga-afụ the next conference unu ife ọ ga result because anyị ga-alụ mgbe emere Ojukwu memorial funeral remembrance emelie na Frankfurt ndị Igbo just organize ya bụ ndị Igbo nọ na Essen Germany mee ya organize aga m represent ndị Igbo nọ na ndị Association of ndị Eze ndị Igbo eluo na Frankfurt emesizili na Frankfurt ọ bụ ọzọ ife anyị mere expect ka anyị fụ because na-emesizili ma ndị Bini ma ndị Warri ma ndị ọbụla bulu petition bata na ndị Igbo na-akọ ọtụ problem na ndị Igbo na try dominate everybody na ndị ọ bụrụzikwa a very big problem because ịbata ụbọchị ha ma ndị Igbo si Holland ma ndị Igbo si Luxembourg ma ndị Igbo si ndị na-abịa ha bụrụ mmanwụ ha bụrụ egwu ịma ka ndị be anyị si so ịbịazie that place emere that na Frankfurt ichekwa na ịnọ na ala Igbo so ndị ọzọ pick ya offense otu a ka o si adị our brother bụ Dr. Nwachukwu Anekwenze nke Abagana nyanwa na champion ife a na-akpọ Council of Igbo States na America ọ nọ na Staunton na Virginia every year anyị na-aga Igbo village ọ nyanwa dị in charge of that Igbo village Onowu Abagana nyanwa today bụ enemy to the whole Nigeria because no onye ọbụla na-eme ka ya unite ya ndị Igbo the whole world na afọ ya their enemy the whole world. My very good friend Igwe Doctor a German say that na ọ dịrị ọlụfa nwe izi ikwe ka anyị nwa ọ ma na mụ bụ onye Igbo because because not the close to me ka ọ na-asị na ọ dịrị ọlụfa nwe izi ikwe ka the massive wealth dị na Nigeria banye na Russian hand ife ọ gwa m Russian hand through ndị Igbo because na farmer na ndị Igbo ama kwe ka ọ dị n'aka ndị Britain and all through Britain ka fanwa sie benefit ọ ya ka njụrụ Bruce Fenn na Canada si ya kedu ka isi na-eme expect na ife Nnamdi Kanu a ga-awọ because na problem anyị nwere bụ unu ọ sị yes na ọfanwa bụ the problem and na ọfanwa bụkwa the solution ọ ife ọgwa na fa bụ the problem bụrụkwa the solution so ana m ekene onye ọbụla bịara ebe a tata mee ka achọ m ka unu malụ n'ọnụ ọ bụ ndị bịara ebe a tata ịmara asị na nkume ajụrụ masịgolo isi nkume enwere ike people na-eme expect ka eme ife na stadium nwere ike na-eme expect ka eme ya n'ife that convention anyị mere na Mississauga na Toronto anyị lụrụ otu a unu nọkwa ebe a na mana after ka anyị mesịrị ya the Speaker of Ontario House of Assembly bụ a Jamaican Canadian mee ndị Igbo invite na his own personal house ọmụnwa bụ ife gọọlị ọjị that day so ife a na feme n'ime ebe a unu che nọọsụ ebe a ka ọ bịara ọ na-apụkwa ilo ọ ga-agagide gabata n'ụkwụ Tinubu akpọ ofu onye ọ kpọzighị ọkpọ onye a ọ kpọzighị onye ọkpọ onye a nọ n'ife nna ya anyị bụ ka ọnwụnwa anwalụ ndị ọzọ ya la ịnwa unu because unu maalụ na ego ebu agaghịla erika otu anyị nọfụ ebe a na anyị na-eme ọ na-ata anyị ụtọ mgbe a ga-ebulu bulion van nyabata ebe a si gị kedu ebe a ga-apaki ya ị nwere ike na-asụzi gị Igbo na-asụ m oyibo yes so problem anyị nwere bụ the temptation na-efolo anyị na-eji good intention from the beginning mana ebe uvubi ọ metaba mkpụrụ ịfụ
ịfụzie ndị anwụ ọ na-anụ okwu n'obi fa na-anachi ya azụ. O nwere ife a na-akpọ midnight call. Akpọba those midnight calls. Ndị igwe bụ unu, ndị na-asụ anya, ndị na-erespect, ndị niile na-asọpụrụ, akpọba gị oku. Mgbe otu ị nọ na-emekọta na-asaba ọfụ asaba akpọọ gị n'ime abalị sị gị my brother biko kedu ka anyị ga-esifu ilugodo ebe ahụ wee na-ekene otu ọ wee na-agwa gị ife unu ji rapụ ya nọ na kọtụ program. Nwere ike onye akpọzi gị na polisi nna ka anyị malụgodo ife na-eme n'obodo. So ife a bụ ife anyị nọ n'ime ya. Anyị nọ n'ime for a very long time. Yes, abụ m member of the cabinet of EZE Chukwuemeka Eze Akadi Igbo since 2014 till date. So ife gbasara ife Igbo anyị na-efoli ebe ọbụla ọ dị na like ya dị n'ime ọnụ anyị ga-eje mara ife na-eme dị ebe ọbụla ọ sọrọ ya dị anyị ga-eje mara ife na-eme n'ebe ahụ. So ana m agwa unu jisie n'ike. Anyị nwa bụ ndị nọ na diaspora anyị nwa bụ ife dịtụ a bit free na exhibit ife gbasara Igbo a. Unu nwa bụ ndị nọ na Nigeria unu adịchara free like that. Mana ebe ahụ ịfụkwala anyị nọkwa anyị na-eme na anyị dị free. Ndị Igbo anyị na-agbakwa anyị mgba. Ọkwa ndị Igbo na-agba anyị mgba because imere anụ obere gathering ofu onye apụta gwa ndị gọọmenti na ọkwa ndị Biafra dịpa ya ka ị ga-eji malụ na ebe ọbụla ime ndị Igbo gbakọrọ ife a na-akwụ ya bụ na Biafra. And ikwute okwu Biafra ndị Togo amadịzi happy, Cotonou amadịzi happy, Guinea adịrọzi happy, Senegal adịrọ happy. Ị na-ajụ kedu ihe gbasara onye Senegal na Nigeria, kedu ife gbasara ife a? Ọ bụrụ gịnị na ife ọbụla ezutere n'ala Igbo n'elu obodo niile because ndị Fulani chọrọ ka fa na-maintain this dominance ife afa na-eme na Nigeria. So fa weta 1 naira fa wegara ụmụnne fa na Senegal, wegara ụmụnne fa na Mali, wegara ụmụnne fa niile gwa na ọkwa ife a dị ebe a ka onye ọbụla na-eketa ife a. So that is otu o si dị mkpa na nwanne anyị nwoke bụ onye ịka, nyanwa bụ onye Igbo ọkwa enyanwa bụkwa onye ịka adịmaifolosi okwu anyị yes ọ ịkakwa ọkwa emụnwa bụ onye Aguleri. Otu a ka anyị nwesịkwara ndị my colleague ekwu ebe a na onye Iselu ukwu anyị nwesịrị n'ododo. So jisie n'ike ọ bụgodu unu amagado otu a for security reason. Ife unu na-abọmbụ n'ịntanetị na-agata aka. Ọ bụ na unu amarọ ife a unu na-abọmbụ n'ịntanetị ọ na-aga very far. So ọ bụgodu nke ịntanetị a jili na ya ka anyị na-abọmbụ sie ike. Amụ mana ofu ụbọchị na Igbo unity a na-ekwu okwu one day anyị ga-celebrate ya n'afọ Jizọs. Daalụ nri na ekene m.